Efe amwo eka tiye wa title ya na-eso the very Reverend Professor Chinedu Nebo, Commander of the Order of the Niger and other national titles Chineke nyere m. Ana m akwado Wawatv anyị nke anyị ka ọ bụ nwe ndị na-esi nke a bụ nke anyị, nke a bụ nke anyị. Ọ dị mkpa na anyị na-adọnye ukwu enye ndị be anyị n'ọrụ ọma ha na-alụ iji wee na-akụzi egosi ihe dị mkpa ga-eme ka be anyị dịba mma, ga-eme ka be anyị bụrụ ebe ndị ọzọ ga na-ene anya si hey na ndị a bụ ndị a gọziri agọzi. Ana m ekene ndị nọ na-enwetara anyị Wawatv maka nnukwu ihe ka ha na-alụ. Ọ dịkwa mkpa na anyị kwadoro ha, ọ dịkwa mkpa na anyị na-ege ha ntị, ọ dị mkpa na anyị nwekwa ihe anyị chọrọ ime advertise na anyị bịakwara ebe ahụ wee mee ya advertise. Ọ dị mkpa na anyị si na ya wee na-egosikwa ihe Chineke na-alụ n'etiti anyị ka ndị ọzọ wee ghọta na ebe a wee ebe ịnụrụkwe ịfụ na ngọzi Chineke bara ụba. Ekenekwe m unu, daalụ.